ihe ji anyị bụ agbụ anyị kere onwe anyị site n'iwere akụ na ụba anyị na ihe niile anyị ji bụrụ mmadụ wee tinye n'ihe ebe na-abụghị anyị Igbo. Lagos, Kano, ebe ọ bụla ị gara akụ na ụba ndị Igbo dị ebe ahụ. Anyị ga-amalite tata isi biko ka anyị zi na-ewe akụ na ụba anyị ụlọ. Asị m ga-emene odogwu n'ebe ị nọ, kama biko ọ bụrụ na ị ga-amalite tata ka enye ihe dịka afọ ise na iburu biznes ya ahụ bụrụ dị headquarter bugara n'Igbo. Ọ bụrụ na imesịa ya afọ ise ndị Igbo mee ya dịka nzukọ, ekwu ya na town union, kwuo ya n'ọma ahịa, ka anyị kwekọrịtanụ. Ọ bụghị nke gọọmenti bịa rụọ ahịa, maka nke ndị Ebonyi steeti rụrụ Kano ebe ahụ, oke na ngwere wee juru ebe ahụ. Maka na gịnị na ebuliri ọnụ ya. Ndị Igbo ga-eji nwa aka ha rụọ ahịa na ha fụ ana na Igbo. Enwe nke mmara na-arụ na Oraifite kịta, ha ji aka ha na-arụ ya. Ọ bụrụ na unu ga-agba mbọ jiri aka unu gaa rụọ ya, bunata akụ unu ụlọ, afọ ise na afọ 10 na-abịa abịa, enwekwuru onye nyere unu ụdị nsogbu a ga-ayọ anyị ayọ. A ga-ayọ na anyị buru akụrụngwa bukwute ha na be ha. Ọ na-emere gị ya nga na-eme etu o si dị ha mma. Ọ bụrụ na anyị bune ya na be anyị, ha ga-ayọ anyị biko. Ndị gọvanọ ọ bụrụ anyị nwa ji aka anyị na-ahọpụta ndị na-achị anyị, ọ bụzi kịta a na-asị na Abuja si ebe ọbụla na-akpọpụta ndị na-achị anyị. Mana o ruo mgbe ahụ, nke izizi bụ na anyị ga-amata na anya na-ene anyị n'ezi adịghị mma site n'iwe na akụ na ụba anyị n'ụlọ. Onye wetara ya na 1 naira na ndị chenu ka ọ ga-adị. Chenu ka ọ ga-adị na ndị Igbo buru ọkara akụ na ụba ha kịta bụ n'ala Igbo. Onye ọbụla chenu ka ọ ga-adị na a ga-anyụ anyị biko. Ewetara ya na sị na dara 1 million na Sokoto, na ọ dara 50,000 na Kano, na ọ dara 10,000 na Lagos steeti. Isi ha mba, kamakwa nke ahụ dị n'Enugu, Abia, Imo, nke ahụ dị na Ebonyi steeti, nke ahụ dị na Anambra steeti, ga-agori ebe ahụ wee na-eghe akụ na ụba gị ụlọ. Na ọbara mgbanye elu na-egbu nwoke bụ ihe o nwere naanị iyi. Enwere etu ihe mberede si dakwụsị ihe o nwere. Kpatara akwụkwọ nsọ ji isi na ebe akụ na ụba onye dị ka obi ya dị. Ya bụ na vidio a bụ ịgwa anyị biko ka anyị bido kwadowe na mba niile a na-aba dị ihe a niile a na-ekwu enweghị nke ga-amịta mkpụrụ. Sofa na akụ na ụba ndị Igbo dị na mba. Ọ bụrụ na ihe ọ bụla iji bụrụ mmadụ dị n'ezi mba, kpana ndị obeghị ka akpana ndị beghị eruobe ha ga-ata aja ka every time ị na-ezinara ha ego. Izi na-akata gị ojikwa esikwana na bank kpọchie ego izinara ka ọnụ na-afụnụbeghị na mgbe unu amaha mgbe e nwere 20 pounds. Chedu ka afọ na-abịa rute ka anyị mara ihe tax, anyị mara ebe asụrụ dewere ọnụ n'ihe gbasara tax a na-ekwu maka ya. Mere biko ana m asị ndị Igbo na ihe anyị ga-ejigoro zọpụta onwe anyị bụ biko ka anyị